Imodia, Iyo Cash Out, ya na Senchai Comedy. So I don reason this na reason m ya sị ka m pụta bịa. Ama m Imodia content Imodia na-akpọfe akpọfe ya na Iyo Cash Out. I swear, content with the Say No More with Senchai Comedy. So m bịara na reason this na say, Imodia biko, Iyo Cash Out biko, and Senchai biko, unu mere anyị skit. Unu megoro skit a, skit a we get up the sef sef the skit we get up carry the egwu sef. So biko, anyị ka m na-ayọ Imodia, Iyo Cash Out ya na Senchai Comedy, unu mere anyị content. Ama m adịka m ya adịka eshootukwala. I can't remember, but ama m, but I'm sure this three shootuola. But biko, unu megoro this thing, unu megoro this thing m kwuru. Imodia na Iyo Cash Out with Senchai Comedy, biko, unu mere anyị skit. I swear, skit ga go Say No More. So biko, Imodia na Iyo Cash Out with Senchai Comedy, ana m eche ndị online na-eche, ndị comedy na-eche, ndị wepụta online ekiri comedy ha na-eche. Biko, unu atọ collaborate mere anyị skit. Ayọ ka m na-ayọ. Thank you.